Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ndị eriri obi ha. Gịnị bụ iri obi mmadụ? Kedu ka ihe dị otu a na-esi eme n'ime ndụ onye na-eso ụzọ Kraịst? Kedụkwa ka ọ pụrụ isi n'ime ihe dị otu a wee pụta? Ana m agba gị ume ugbu a ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-akwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ ndị eriri obi ha. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị malitere site n'ileba anya n'ajụjụ nke Pọl jụrụ ndị Galatia. Na nke mbụ na mbụ, anyị sịrị na ọ jụrụ ha ajụjụ banyere usoro nke ihe bụ isi n'okpukpere ndị nke Kraịst. Ọ bụghịkwa naanị nke a, ọ gara n'iru ma jụọkwa ha ajụjụ banyere usoro dị iche iche nke okpukpere ndị nke Kraịst nakwa okwukwe ndị nke Kraịst. Ajụjụ abụọ ndị a ndị ọ jụkwara ha ka anyị pụrụ ịhụta n'ahịrị mbụ nakwa ahịrị nke abụọ nke akwụkwọ ndị Galatia isi 3. Ebe ahụ na-asịkwa otu a: ma ndị Galatia na-enweghị uche, onye riri obi unu, ndị e were Jizọs Kraịst gosi ọra mmadụ n'anya unu dịka onye akpọgidere n'obe. Naanị nke a ka m na-achọ ịmata n'ọnụ unu: unu sitere n'ọlụ dị iche iche nke iwu nata mmụọ nsọ, ma ọ bụ na unu sitere n'ọnụnụ nke okwukwe nara ya? Ugbu a anyị ga-akwa n'iru n'ihe ọmụmụ a. Ọ ga-amasịkwa m ka ị laghachi n'akwụkwọ nsọ gị ugbu a, ma ọ bụrụ na ọ dị nso, n'akwụkwọ ndị Galatia isi 3. Anyị ga-aga ugbu a malite n'ahịrị nke 3 ruo na nke 5, iwepụta ajụjụ 3 ndị fọdụrụ. Ndị Galatia isi 3 ahịrị nke 3, ọ na-asụ otu a: unu bụ ndị na-enweghị uche otu a, ebe unu malitere na mmụọ nsọ, ọ bụ na anụ arụ ka a na-eme ka unu zuo oke ugbu a? Unu hụrụ ọtụtụ ahụhụ dị otu a n'efu, ma a sị na ọ bụ ezie na unu hụrụ ha n'efu. Ya mere, onye ahụ nke nwee inyezu unu mmụọ nsọ, nke na-alụpụtakwa ọlụ dị ike n'ime unu, o sitere n'ọlụ dị iche iche nke iwu, ma ọ bụ na o sitere n'ọnụnụ nke okwukwe na-eme ya. Ugbu ọ ga-amasị m ka icheta na nke mbụ na ọ bụ ajụjụ banyere usoro nke ihe bụ isi n'okpukpere ndị nke Kraịst. Nke abụọkwa bụ ajụjụ banyere usoro dị iche iche nke okpukpere ndị nke Kraịst. Ugbu a, lee ajụjụ nke 3 n'ebe a. Nke a dịkwa oke mkpa. Ọ bụ ajụjụ banyere izu oke nke okwukwe ndị nke Kraịst. Izu oke nke okpukpere ndị nke Kraịst. Hụta ihe ọ jụrụ ha n'ahịrị nke 3. Ọ sị ha: unu bụ ndị na-enweghị uche otu a, ebe unu malitere na mmụọ nsọ, ọ bụ na anụ arụ ka a na-eme ka unu zuo oke ugbu a? Ihe Pọl na-ekwu bụ nke a: ọ bụrụ na a pụghị ịzọpụta gị site n'ọlụ dị iche iche nke iwu, gịnị mere ị na-eche na ị pụrụ ichebe nzọpụta gị ma ọ bụ bie ndụ onye nke Kraịst site n'ịlụ ọlụ niile dị iche iche nke iwu? Ọ ga-amasị m ka anyị gbarie nke ọma, n'ihi na nke a bụ ebe ọtụtụ mmadụ na-ejehie ụzọ. Ọkammụta J.B. Phillips sịrị: kedu ka unu pụrụ isi dị nzuzu ruekwa na unu ga-eche na mmadụ onye malitere ndụ nke ime mmụọ ya site na mmụọ Chineke pụrụ ibitọpụ ndụ ahụ site n'ịlaghachi n'ihe nke a na-ahụ anya n'idebe iwu? Lee ajụjụ ahụ ebe a: kedu ka esi eme ka onye nke Kraịst zuo oke? Kedu ka esi eme ka onye nke Kraịst tozuo oke? Gị onwe gị nakwa m onwe m, ndị bụ ndị nke Kraịst, nke ọ bụghị ajụjụ nke dị n'ime obi anyị: abụ m onye nke Kraịst, amatawo m Jizọs. Ma ajụjụ ugbu a bụ: kedu ụzọ m pụrụ isi gaa n'iru? Kedu ka m pụrụ isi gaa n'iru n'ije mụ na onye nwe anyị? Ọ ga-amasị m ka anyị mee obere njem ugbu a site n'ebe a. Njem nke bụworo ezi enyemaka nye m onwe m. Ọ bụkwa olileanya m na ọ ga-enyere gị onwe gị aka. A na-eme ka onye nke Kraịst tozuo oke n'otu ụzọ ahụ nke esikwara zọpụta ya. Haleluya! Naanị otu ụzọ nke a pụrụ isi mee ka onye nke Kraịst tozuo oke bụkwa otu ụzọ ahụ nke esiri zọpụta ya. Ụfọdụ nwere ike isi: onye ọzụzụ atụrụ, mba. Mmadụ kwesịrị ịgụ akwụkwọ nsọ ya, o kwesịrị ije ọgbakọ nzukọ nke ndị nke Kraịst, o kwesịrị ịgba ama nye ndị ọzọ, o kwesịrị ime nke a, mekwa nke a, mekwa nke ọzọ. Ndị enyi m,
ihe ndị a niile bụ ezi ihe. Ihe ndị a niile mara mma nke ukwuu. Ihe ndị a niile kwesịrị ekwesị, ma ọ bụghị n'ime ihe ndị a ka e mere ka onye nke Kraịst tozuo oke. Ọ bụghị site n'ime ihe ndị a ka e mere ka mmadụ tozuo oke. Ọ bụghị ihe iju n'anya na ọtụtụ oge anyị na-ekwusa ozi ọma. Nke a bụkwa akụkọ ọma. Ma mgbe ndị mmadụ sitere n'ozi ọma a nweta nzọpụta, anyị na-enye ha akụkọ ọjọọ. Nke ọ bụghị ihe anyị na-eme. Ọ dị mma, imeela, ịnọ ugbu a n'ala eze nke ihe. Ugbu a chere ka m gosiara gị ihe niile nke ị na-agaghị ime ma ọ bụrụ na ị chọrọ ịga n'iru ịbụ ezi onye nke Kraịst. Ozi ọma abụghị akụkọ ọma tupu azọpụta gị, ma bụrụkwa akụkọ ọjọọ mgbe azọpụtasịrị gị. Mba, ozi ọma bụ akụkọ ọma oge niile. Mmadụ ole n'ime anyị maara nke a? Abụghị inwe ụdị ozi ọma abụọ: ozi ọma tupu ịghọ onye nke Kraịst, nakwa ozi ọma mgbe ị ghọsịrị onye nke Kraịst. Mba, ozi ọma bụ akụkọ obi ụtọ oge niile. Ọ ga-amasị m ka anyị tụgharịa n'akwụkwọ nsọ anyị n'akwụkwọ ndị Hibru isi nke 10 ahịrị nke 14. Ọ ga-amasịkwa m ka anyị gụpụta ya. Ọ na-asị otu a: n'ihi na o sitewo n'iche onwe ya n'iru Chineke dịka aja otu mgbe, mee ka ndị a na-edo nsọ zuo oke mgbe niile. Haleluya! Mgbe ole? Mgbe niile. N'ihi na o sitewo n'iche onwe ya n'iru Chineke dịka aja otu mgbe, mee ka ndị a na-edo nsọ zuo oke mgbe niile. Ọ na-ekwu maka Kraịst. Kraịst echewo onwe ya n'iru Chineke dịka aja. O mekwara nke a naanị otu mgbe. Sitekwa n'ime nke a, emewo ka anyị niile bụ ndị nke Kraịst zuo oke mgbe niile. Ọ bụghị nye izuụka ole na ole mgbe a zọpụtasịrị m. Mba, kama ọ bụ ogologo ndụ m niile. Mgbe Chineke nabatara m n'oge nzọpụta m, ọ nabatawo mgbe niile bi ebi n'eluigwe. Ọ dịghị otu mkpụrụ ihe ọ bụla nke m pụrụ ime iji mee ka Chineke nabata m karịa nke ọ nabataworo m rịị. Ọ dịghị ihe ọ bụla nke m pụrụ ime iji gbakwunye nnabata m n'ebe Chineke nọ. Chineke anabatawo m n'ụzọ zuru oke. Mgbe ole? Mgbe niile bi ebi. Apụghị ịnabata gị n'ebe ọ dị ala karịa nke a. Apụghị ịnabata gị n'ebe ọ dị elu karịa nke a. Chineke anabatawo gị n'ozuzu oke. Kedu ka nke a siri mee? Site na Jizọs iche onwe ya n'iru Chineke dịka aja otu mgbe. O mewo ka gị onwe gị nakwa mụ onwe m zuo oke mgbe niile. Haleluya! Ọṅụ dịkwa na nke a bụ na anyị ghọtara na izu oke zuru oke kpamkpam n'anya Chineke. Izu oke n'anya Chineke enwego ogo dị iche iche. Mgbe Chineke sịrị na ihe ezuwo oke, o zuwo oke. Mgbe Kraịst nọ n'elu obe, ọ sịrị ọ gwụziwo, o zuwo. Emewo ka anyị bụrụ ndị tozuru oke n'anya Chineke. Nye onye nke Kraịst ugbu a, ọ bụghịzi anyị kwesịrị m ime nke a nakwa nke a nakwa nke ọzọ ka m wee bụrụ onye tozuru oke n'anya Chineke, ma ọ bụ ka m wee bụrụ onye zuru oke n'anya Chineke. Gịnị mere anyị adịghị eme nke a? Ọ bụ n'ihi na Kraịst emewo ka anyị bụrụ ndị zuru oke n'elu obe Kalvarị. Sitekwa n'otu aja ahụ nke ọ chụrụ, anyị na-eguzo n'iru Chineke dịka ndị a nabatara na ntozu oke zuru oke. Haleluya! Ọ dịghị ihe ọ bụla ọzọ nke gị onwe gị ma ọ bụ m onwe m pụrụ iji mee ka anyị bụrụ ndị a nabatara n'anya Chineke karịa nke a nabataworo anyị rịị. Ọbụnadị n'oge awa dị ugbu a, ọ dịghị ihe ọ bụla nke anyị pụrụ ime iji tozuo oke karịa n'anya Chineke, karịa ntozu oke nke anyị nwetara mgbe a na-anabata anyị n'iru ya dịka ndị tozuru oke. Ugbu a lee ihe nọ n'ebe ahụ. Agụ obi anyị maka uto n'ụbọchị niile nke ndụ anyị abụghị ka emee ka anyị bụrụ ndị a nabatara karịa n'iru Chineke. Nke a dị mkpa nke ukwuu. Gee ntị. Agụ obi a nke anyị nwere maka uto n'ụbọchị niile nke ndụ anyị abụghị ka eme ka anyị bụrụ ndị a nabatara karịa n'iru Chineke. Nke ahụ apụghị ime. Agụ obi m nakwa ihe na-akwagide m bụ na abụ m onye a nabataworo rịị n'iru Chineke. Abụ m onye a nabataworo rịị n'ebe o zuru oke n'iru Chineke. Ugbu a lee ngọzi nke dị n'ime ya. Dịka m na-amata karịa onye m bụ n'ime Kraịst, obi m na-ejupụta n'agụụ nke ịga n'iru ibi ndụ m n'ozuzu oke niile nke ihe niile nke ruru m n'ime Kraịst. Haleluya! Dịka m na-amata karịa, dịka ọ na-edo m anya karịa onye m bụ n'ime Kraịst, obi m na-ejupụta n'agụụ nke ịga n'iru ibi ndụ m n'ozuzu oke niile nke ihe niile nke ruru m n'ime Kraịst Jizọs. Akwụkwọ nsọ gwara anyị na ọ bụ site n'otu aja nke a chụrụ otu mgbe ka Kraịst jiri mee ka anyị bụrụ ndị edoro nsọ.
ọ sịghị ka anyị bụrụ ndị a zọpụtara, ọ sịrị ka anyị jiri bụrụ ndị e doro nsọ. Enwere otu okwu ochie nke a na-ekwu n'etiti ndị na-eme ọmụmụ ihe n'ihe gbasara akwụkwọ nsọ. Ha na-asị odido nsọ bụ ịghọ site na ntinye n'ọlụ ihe nke m bụrụworori n'ozuzu oke. Odido nsọ bụ ịghọ site na ntinye n'ọlụ ihe nke m bụrụworori n'ozuzu oke. Lee ka ọ dị, ha na-asị onye nwe m na Chineke m, ama m na ị nabatawo m dị ka m dịrị mgbe m bịakwutere gị. Ọ dịghị ihe ọ bụla nke m pụkwara ime iji bụrụ onye a nabatara karịa Jizọs. N'ihi ịhụnanya dị ukwuu nke m nwere n'ebe ị nọ, n'ihi aja nke ị chụrụ n'ihi m, ọ bụ agụụ obi m ibi ndụ n'ụzọ ọ ga-atọ gị ụtọ, nakwa ịkwanyere gị ugwu n'ụzọ dị elu. Ka ọ ga-abụ na mgbe ndị mmadụ ga-elekwa m anya, ọ ga-amasị m ka ha hụta n'ime ndụ m na m bụ otu n'ime ndị nke gị. Ị hụrụ ya? Abụ m onye a nabatara n'ozuzu oke n'iru Chineke. Dịka m na-amatakwa karịa banyere onye m bụ n'ime Kraịst, ihe ndị m na-eme iji wee bie ndụ n'ezi ihe niile nke ọ kwadoro m adịghị abụkwa ọla ugbu a nye m. N'ihi na adịghị m eme ha ka m bụrụ onye a nabatara n'iru Chineke. Adịghị m eme ha ka Chineke nabata m karịa, kama ana m eme ha n'ihi na amatawo m na abụ m onye a nabatara n'iru Chineke. Agụ obi m ugbu a bụ ibi ndụ n'ihe nke eziokwu ahụ. Nkwagide nke ibi ndụ nke jupụtara na amara dị iche kpamkpam site na nrụgide nke ibi ndụ n'okpuru iwu. Iwu sịrị mee nke a, mee nke a, nke akwa nakwa nke a mgbe ha ga-anabata gị. Ma amara sịrị emezuwo m nke a niile, ihe ndị a niile bụkwa nke gị. Ugbu a bie ndụ gị dịka Chineke. Ahụrụ m gị n'anya n'ihi ihe nke ị mere m, n'ihi nke a were nke a. Ihe niile nke m na-eme ugbu a, ndụ niile nke m na-ebi ugbu a, bụ naanị iji nye gị ekele n'ihi ihe niile nke ị mere m. Mmadụ ole n'ime unu maara na nke a bụ nkwagide nke dị mma nke ukwuu? Ọ bụ ihe ị na-eme ugbu a n'obi aṅụrị. Ndụ ị na-ebi ugbu a bụ inye ekele n'ihi ihe ị nataworori. Ọ bụghị ihe ị na-eme ka e wee nabata gị. Ọ bụrụkwa na ịghọta nke a, ọ ga-adịrị gị mfe karịa. Ọ bụrụkwa na mmadụ niile bụ ndị kpọrọ onwe ha ndị nke Kraịst ghọta nke a, agaghị enwe ndụ iru abụọ, n'ihi na ihe niile nke ị na-eme na ndụ gị ga-abụ ụzọ isi sị Chineke, imeela zọpụta m site n'ọnwụ ebighị ebi. Ugbu a kwa ndụ m niile bụ maka iji nye gị ekele. Haleluya! Onye ọbụla bụ onye ghọtara nke a na-ebi ndụ ya dị ka àjà nke inye ekele nye Chineke n'ihi nzọpụta ebighị ebi nke ọ zọpụtara mkpụrụ obi ya. Ọ bụghị ugbu a nrụgide nke ime ihe ndị ga-adị ndị nzukọ ya mma, nrụgide nke ime ihe ga-atọ onye ọzụzụ atụrụ ya ụtọ. Ọtụtụ ndị mmadụ na-ebi ndụ iru abụọ n'ihi na ndụ ha na-ebi abụghị iji nye Chineke ekele. Ndụ ha na-ebi abụghị isi Chineke imeela, kama ha na-agba nkwa iru abụọ. Ọ bụ ya mere mgbe ha pụtara n'ebe ndị ụlọ ụka ha nọ, mgbe ha pụtara n'ebe ndị otu nzukọ ha nọ, ndụ ha na-ebi dị iche na ndụ ha na-ebi mgbe ha hụtara onwe ha n'ebe ndị otu nzukọ ha na-anọghị. Nke a bụ ya bụ iru abụọ nke sitere n'ịgba mbọ idebe ọlụ niile dị iche iche nke iwu iji mee ka obi dị ndị gbara gị gburugburu ụtọ. Mana onye ọbụla bụ onye ghọtara ije nke amara, onye ọbụla bụ onye ghọtara ihe nzọpụta bụ n'ezie, na-ebi ndụ ya n'okpuru amara Chineke site n'ibi ndụ nke ekele. Ihe niile nke ọ na-eme bụ iji nye Chineke ekele. Ọ na-ebi ndụ ya dịka àjà nke odido nsọ, àjà nke ezi omume, naanị iji si Chineke, imeela wee zọpụta m. Ugbu a ajụjụ nke anọ nke Pọl jụrụ ndị nọ na Galatia bụ banyere mkpagbu nke okpukpere ndị nke Kraịst. Ọ jụrụ ha n'ahịrị nke anọ, ọ sị, unu hụrụ ọtụtụ ahụhụ dị otu a n'efu, ma a sị na ọ bụ ezie na unu hụrụ ha n'efu. Ihe Pọl na-agwa ndị akwerekwe na Galatia bụ na mgbe unu bịakwutere Kraịst, a kpagburu unu n'ihi okwukwe unu. Ihe nke a pụtara bụ na mgbe onye Juu nabatara Kraịst, ndị enyi ha ndị Juu ndị ọzọ na-amalite ịkpagbu ha. Ndị kwere ekwe ndị a, ndị nabatara Jizọs, n'ihi na Pọl gosipụtara ha oziọma Kraịst n'ebe ọ pụtara ihe mgbe ọ batara n'obodo Galatia. Ha gabigara ọtụtụ mkpagbu nakwa ahụhụ n'ihi na ha nabatara Kraịst. Ugbu a kwa ha na-alaghachikwa azụ n'iwu ochie
bụ nke ha sitere n'ime ya wee pụta. Pọl na-asịkwa ha, ahụhụ niile ahụ nke unu hụrụ ọ bụ n'efu. Unu hụrụ ahụhụ ndị a niile n'efu, ma ọ bụrụ na ugbu a na ọ ghọwo ihe efu. Kwụsịnụ ma chee ezi echiche banyere nke a. Unu atawa ahụhụ rie nne n'ihi okwukwe unu. Unu kwenyesikwara ya ike, ruekwa na unu nagidere mkpagbu niile dị iche iche ndị a bụ ndị a kpagburu unu. Ugbu a unu na-alaghachikwa azụ ma kpebiekwa na ihe ndị a niile bụ ihe efu. Unu laghachikwara azụ ugbu a na mkpebi na ahụ ndị a niile bụ ihe efu. Ị hụrụ ajụjụ a? Ọ bụ ajụjụ nke dị oke mkpa. Na nke ikpeazụkwa, ọ na-ajụ ha ajụjụ nke ise. Nke a bụ ajụjụ banyere ịdị ike nke okpukpere ndị nke Kraịst. Ọ sịrị ha, ya mere onye ahụ nke nwe inyezu unu mmụọ nsọ, nke na-alụpụtakwa olu dị ike n'ime unu, o sitere n'ọlụ dị iche iche nke iwu, ma ọ bụ na o sitere n'ọnụnụ nke okwukwe na-eme ya. Ugbu ọ na-ekwu banyere Chineke Nna, ọ na-ajụkwa ha sị, mgbe unu na-ahụ ihe ịrịba ama ndị na-eme n'etiti unu, ndị a lụpụtara site n'ike nke Chineke n'etiti unu, mgbe unu na-ahụ ihe ịrịba ama ndị a ka ha na-ewere ọnọdụ, ihe ịrịba ama ndị a ha bụ site n'ọlụ dị iche iche nke iwu ka ha bụ site n'ike nke mmụọ nsọ? Nke ọ bụghị ajụjụ nke dị mkpa nke ukwuu. Lezie ihe ịma atụ n'ebe a. N'otu oge, Pọl nọra na Listra, nke bụ otu n'ime obodo nke ndị Galatia. Ọ gwụkwara otu nwoke onye dara ngwụrọ site n'afọ nne ya. Pọl maara nke ọma na ọ bụghị site n'ọlụ nke iwu ka e mere ka nwoke a nata ọgwụgwọ nsọ. Luk kọwara ihe mere n'akwụkwọ ọlụ ndị ozi isi 14 ahịrị nke 9 nakwa nke 10. Ọ sị, onye a nụrụ Pọl ka ọ na-ekwu, onye ebe o legidere ya anya, ebe ọ hụkwara na o nwere okwukwe a ga-eji zọpụta ya, o were oke olu sị, bilie, guzo ọtọ n'ụkwụ gị abụọ. O wee wulie jekwa ije. Ugbu a Pọl na-ajụ ndị Galatia, nke ọ bụ site n'ọlụ dị iche iche nke iwu ka ọ bụ site n'ọlụ nke okwukwe? Pọl gakwara n'iru ime ka nke a pụta ihe. Naanị otu nkọwa nke e nwere maka nzọpụta unu bụ Chineke. Ọzọkwa, naanị otu nkọwa nke e nwere maka ike nke iji ebi ndụ onye nke Kraịst bụkwa Chineke. Agbala mbọ mgbe ọbụla ime nke a site n'ike nke aka gị, n'ihi na ị pụghị. Mmụọ Chineke ga-enyere gị aka, kama ọ ga-amalite na ntọala nke nkwagide a. Ma onwe m, site n'otu àjà ahụ nke Jizọs chụrụ, emewo ka m zuo oke mgbe niile. Ugbu a kwa, site n'ime ngọzi a nke dị mma nke ukwuu, ana m ebi ndụ m nye Jizọs. Mgbe ị na-amalite ịhụta na ndụ gị guzoro na ntọala nke nkwagide a, wee pụọ site n'ọnọdụ nke ị na-elegharị anya oge niile ịhụta ma ị na-emekwa ihe ndị mmadụ tụrụ anya n'aka gị ime, ị na-ebikwa ndụ onye nke Kraịst. Onye makwanụ, n'ihi na naanị otu onye ọka ikpe, onye pụrụ ikpe ikpe nke a, bụ mmụọ Chineke n'onwe ya. Ụmụnne m na ụmụnna m, nke a na-anụ m ọkụ n'obi nke ukwuu, n'ihi na ana m ahụ n'ime nzukọ anyị ọtụtụ mgbe mmadụ ndị na-anata ezi ozi ahụ, mgbe e mesịrị, ọ dịkwa ka ga-asị na ha nwetara ozi ọzọ nke na-adịghị mma. Ọ bụrụ na ị bụ onye nke Kraịst, ekwesịrị inwe ọṅụ n'ime ndụ gị. ị kwesịghị ịnọ n'oge niile dị ka onye bụ ibu arụ nke ịgba mbọ irute n'ogo nke otu onye ma ọ bụkwa na onye ọzọ tụrụ anya site n'aka gị. Njem anyị na Kraịst abụghị ibu arụ. Ịgwa gị eziokwu, ihe onwe ya nyere gị ọkpụkpọ oku ịbịa tọgbọ ibu dị arụ nke ịbụ. Haleluya! Nke a bụ ya bụ ihe anyị ji bịakwute ya, ịtọgbọ ibu dị arụ nke anyị bụ. Ị kwesịghị ịnọ n'oge niile dị ka onye bụ ibu arụ. Eleghị anyị na-asị onye ozi Jeremaya, ọ bụrụ na ikwusa ozi ọma nke a, ndị mmadụ ga-amalite iche na ha pụrụ ibi ndụ otu ọbụla. Mba, ọ bụghị eziokwu. Ọ bụrụ na eme nwoke izu oke site n'otu ịchụ àjà ahụ, ị pụghị ị na-agagharị na-achọ mmehie ị ga-etinye aka n'ime ya. Ọ pụghị mee. Ị dịghị eme ihe ndị ọzọ n'ihi na ị hụrụ Kraịst n'anya nke ukwuu. Ị hụrụ ya n'anya nke ukwuu bụ onye ahụ onye mere ihe ndị a niile nye gị, onye jiri ndụ ya chụọ àjà iwetara gị ngọzi a nke dị ukwuu. Ọ ga-amasị m ịkọrọ anyị otu obere akụkọ tupu anyị emechie nnọkọ anyị taa. Tinye onwe gị n'ọnọdụ mmadụ onye na-ebi n'ime otu ụlọ nke buru ibu, ebe e nwere ndị na-anụ ihe nakwa ndị ntị chiri. Ha niile bi n'ime otu ụlọ ahụ. Ị pụghị ịmata site n'ile ha anya n'iru onye ntị chiri nakwa onye na-anụ ihe. E nwekwara otu nwoke onye na-anọdụ ala naanị ya n'ime otu ọnụ ụlọ ahụ. Dịka ị na-elekwa nwoke anya, ị chọpụtara na ọ na-ekwe n'isi, na-agbakwa mkpịsị aka ya dịka onye na-esonye ụda egwu.
ị maara ihe ọ bụ, ị maara ihe ọ na-eme. Ọ na-ege egwu nke dịkwa ụtọ nke ukwuu nye ya. O doro anya na ọ nọ n'ezi mkpori mgbe. Ị ga-ahụtakwa ka ọ na-ebugharị arụ ya dịka ị nọ na-ele nwoke anya. Ị chọpụtakwara na onye ọzọ batara n'ime ọnụ ụlọ ahụ. Mgbe ọ batakwara, ọ hụrụ nwoke nke ọzọ ahụ dịka ọ na-ekwe nda werere nda nke onye egwu dị ụtọ riri isi. O jekwuru ya ma kelekwa ya site n'ịkpụkpọ ọnụ ọchị ma kwekwara ya n'isi. Nwoke nke ugbu a bụ onye ntị chiri guzoro ma lee nwoke nke ọzọ anya, bụ onye hụrụ egwu n'anya ihe dịka nkeji ole na ole. Ọ sịrị, nwoke a na-ekpori nnọọ mgbe, ma apụghị m ịnụ ihe ọ na-anụ, ma ana m ahụ ihe na-eme n'ihi ihe ọ na-anụ. Ana m ahụ mmegharị ahụ nke ọ na-emegharị n'ihi ụda egwu nke na-atọ ya ụtọ n'ime isi. Ya mere aga m agba mbọ, aga m anwa iso ya mee ihe a nke ọ na-eme. N'ihi nke a, nwoke ahụ bụ onye ntị chiri nọdụrụ ala n'akụkụ nwoke onye nke ahụ na-ege egwu, ma malitekwa ịgba mbọ ijije nwoke ahụ. Dịka nwoke ahụ onye na-ege egwu na-agba mkpịsị aka ya na-ekwekwa n'isi, na-ebugharịkwa isi ya nye ụda egwu nke ọ na-anụ, nwoke nke a bụ onye ntị chiri na-ele ya anya, na-agbakwa mbọ isonye usoro imegharị arụ nke ya onwe ya, dịka otu a nwoke a si na-emegharị ahụ ma sorokwa ya kporie mgbe. Ya onwe ya na-agbakwa mkpịsị aka nke ya, na-ebugharịkwa isi ya, na-ekwekwa n'isi n'otu usoro ahụ nke nwoke onye nke mbụ ahụ na-eme. Na mbụ, ọ dịghị eme ya nke ọma, ma dịka oge na-aga, ọ malitere isonye na mkpori mgbe ahụ n'ezie dịka nwoke nke mbụ ahụ. Ugbu a, ka anyị weta onye nke atọ n'ime akụkọ anyị. Onye nke atọ batara n'ime ụlọ ahụ. Gịnịkwa ka ọ na-ahụ? Ọ hụrụ mmadụ abụọ ndị o doro anya na ha na-eme otu ihe, ma e nwere ọdịiche dị ukwuu n'etiti mmadụ abụọ a. Mmegharị ahụ nke onye nke mbụ pụtara nnọọ ìhè dịka mmegharị ahụ nke sitere n'obi nke jupụtara n'obi ụtọ, nke na-esonyekwa ụda egwu nke na-abanye ya n'ime ntị, nke ọ na-ekporikwa mgbe nke ukwuu n'ime ya. Ma nwoke nke ọzọ ahụ bụ onye ntị chiri. Ihe naanị ọ na-eme bụ ijije ihe ọ hụrụ nwoke nke ọzọ ka ọ na-eme. Ọ dịghị anụ ụda egwu ọbụla nke dị ụtọ nye ntị ya. Ọ dịghịkwa mkpori mgbe ọbụla site n'ọṅụ nke ihe ọ na-anụ nke ọ na-enwe. Nke a bụkwa ya bụ ọdịiche nke dị n'etiti okwukwe na Kraịst nakwa okpukpere nke ịgba mbọ iso ụkpụrụ nakwa iwu dị iche iche. Mgbe ọbụla anyị na-eso ndụ nke okwukwe na Kraịst n'ụzọ nke Chineke kwadoro ya ka anyị mee, omume anyị nakwa akparamagwa anyị bụ nzaghachi nke anyị na-eme nye ụda egwu nke anyị na-anụ site na mmụọ nke Chineke. Ụda egwu ahụ bụ nwekọrịta dị omimi nke anyị na Kraịst Jizọs nwere. Ọ na-ebi n'ime anyị. Ọ bụ ụda egwu nke ije ije n'ime nwekọrịta dị omimi gị na onye hụrụ n'anya. Anyị na-amụtakwa ụzọ anyị pụrụ isi hụ ya n'anya karịa ụbọchị niile. Ma n'aka nke ọzọ, ọ gbasaghị onye na-agba mbọ iso ụkpụrụ nke iwu dị iche iche, ma ntị ochiri gị nye amara nke Chineke. Ihe naanị masịrị ya bụ ka ije ije dị ka o siri nye gị iwu, ka ị mezuo ya ka o wee nwee obi ụtọ na uche gị dị na ihe a na-ekwu oge niile. Ọ na-asị na ige ntị nye ozi ọma nke amara ga-eme ka ị bụrụ onye na-ebi obi n'ime mmehie. Ya mere na o kwesịrị ka ị site na ya wezuga onwe gị. Biko, nwere ike ịjụ gị ajụjụ a: ị na-anụ ụda egwu ahụ? Ka ị chọpụtara ka ndị ọzọ siri na-agba mkpịsị aka ha na-ekwekwa nda werere nda, iwe sonye? Naanị ihe ị na-emekwa bụ ijije ihe ị na-ahụ ndị ọzọ ka ha na-eme. Naanị ihe ị na-eme bụ ejije site na ihe na-ahụ ndị ọzọ ka ha na-eme. Ndụ nke onye nke Kraịst bụ ige ntị nye ụda egwu nke mmụọ nke Chineke n'ime obi gị. Ọ bụghị ikulite n'ụra n'ụtụtụ niile ma sịkwa, taa aga m eme nke a, aga m emekwa nke ọzọ, ma ọ bụghị ya agaghị anabata m n'iru Chineke. Mba, kama ihe ọ bụ ikulite n'ụra n'ụtụtụ ma gbanyekwa redio nke ime mmụọ gị, sịkwa, onye nwe m Jizọs, ahụrụ m gị n'anya, imeela wee zọpụta m, imeela maka imeju m site na mmụọ nsọ gị ụbọchị niile. Dịka mụ na gị na-ejekọ ije, ọ bụ naanị ọṅụ, naanị obi ụtọ. Nyere m aka taa ka m wee mee ihe ndị ga-atọ gị ụtọ. Ọ bụ naanị gị ka m lekwasịrị anya. Nye m obi ọmịiko na arụ ndị gbara m gburugburu. N'elu nke a kwa onye nwe m, mee ka ụda egwu ahụ bụ ụda egwu nke mmụọ nsọ gị dị elu karịa oge niile n'ime mmụọ m.
ị maara otu ihe, mgbe isi otu ebi ndụ, ọ dị nnọọ ka ikpori mgbe n'ime mmụọ. Haleluya! N'eziokwu, oge ụfọdụ mgbe m kulitere n'ụra, obi m na-ejupụta n'ọṅụ dịka onye a na-akụrụ egwu. Ana m asịkwa Onye nwe m, abụ m onye a gọziri agọzi ịbụ onye ozi gị. Gịnị ka anyị ga-eme taa, Onye nwe m? Ị maara, nke a dị mma, ezi enyi m. Nke a mara mma karịa mmadụ isi, eziokwu, enwere m nnọọ ibu n'ime obi m ọtụtụ ihe ndị m kwesịrị ime taa. Ekwesịrị m ikpe ekpere awa 2. Ọ dị m nnọọ ka m ga-ebu ọnụ taa. Ihe nke adịghịkwanụ mfe. Mgbe ị na-eme ihe ndị akwa, ị na-ahụta onwe gị dịka onye ebunyere ibu karịrị gị. Ị na-ahụta onwe gị dịka onye bụ ibu dị arọ, onye ebunyere ibu dị arọ karịa gị. Olileanya m nakwa ekpere m nye anyị n'usoro ihe ọmụmụ a bụ ka Chineke bupụ anyị ibu ahụ, ma tinyekwa nkwa ya nakwa ụda egwu nke mmụọ nsọ ya n'ime mkpụrụ obi anyị. Ka Onye nwe anyị gọzie unu niile n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na Onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị taa, dịka anyị hụrụ na nkụzi ihe a na njem n'ime Kraịst na-amalite site n'okwukwe na n'ike nke mmụọ nsọ, na-agakwa n'iru site n'ike okwukwe na ike nke mmụọ nsọ. Ma ọ dịkwa oke mkpa nye anyị icheta ihe ndị nke anyị mararị n'ime Kraịst na ihe ndị anyị mụtara, ichetakwa ikwesị ntụkwasị obi nke Chineke na otu o si kpọpụta anyị n'ike nke ụwa na ike nke ekwensu. Ma nke a na-adịrị sọ naanị onye nabatara Kraịst na ozi ọma ya. Ọ bụrụ na imebo nke a, ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito-eto na Kraịst. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.